Cái mai kinh kế này. Dạ. Yo, Mane ba ekelela m unu nke onye chi ya zelu ọ bụ Odenigbo ka ị na-ege n'ụlọ ọrụ Kalaka Solid FM. Anyị abatago oge ahụ anyị ji ekwu ka o si ada n'ala Igbo. Wee na-ekene mmadụ niile wee na-asị nke onye chi ya zelu. Anyị ga-agbapụ ọsọ ozugbo ozugbo mana tupu nke ahụ na-eme anyị ji okwu wee bịa, ezigbote okwu wee bịa tupu anyị na-abanye n'okwu anyị maka na anyị zuona ka ahụ eru ude izuchukwu ekpe ka anọgoro m ya. Tupu anyị na-aga n'iru, ị ga-ege ọkwa anyị ji ọkwa dị mkpa ị kwesịrị ige tupu anyị na-aga n'iru. Ọkwa anyị na-ekwu maka ya bụ ozi si n'ụlọ ọrụ Sidon Health and Homes Limited, ndị pụtara dịka ha si ezipụ ozi ha na ha pụtara ime ka ndị mmadụ nweta ụlọ n'obi umeala nakwa ezigbote ụlọ ka anyị were ụlọ obibi nke ha na anọgoro n'ala Igbo ugbu a wee na-ekwu na ha were ana ha na-elegasị dị ọnụ ana. Ha wee na-ekwu na nke o ji dịkwa mma bụ na ha were oge ị nwere ike iji wee kwụ nke gị, na ọ bụghị iwu na ịkwụchara ya otu mgbe, na ị nwere ike iji nwayọọ nwayọọ wee na-akụ ụgwọ ana nke ha were n'Enugu ugbu a n'ime steeti ya, nke ha na-ele 300,000, ewekwa ndị nke 500,000, were ndị nke 1.5 million na nke ọbụla ị chọrọ iwe weli ya. Mana ana ha niile were ihe o kwesịrị iwe. Ịchọọ ya ịbịa n'ụlọ ọrụ ha dịka ha si ezipụ ozi na ebe ha nọ ugbu a na obi ụlọ ọrụ ha dị na 27 Park Avenue GRA n'obodo Enugu kpọmkwem. Na ana ha bidoro na 300,000 iwee weta ana nke gị. Ọ bụghị sọsọ na o bidoro na 300,000, na ị nwere ike enye gị ọnwa ma ọ bụ afọ, awa atọ, enwekwara ike inye gị ọnwa isii, enwekwara ike inye gị ofe arọ ka i wee ike ji nwayọọ wee na-akwụgara ya. Na ha nọ na 27 Park Avenue na GRA n'obodo Enugu kpọmkwem. Mana ị chọrọ ịma ihe gbasara ụlọ a na-ekwu maka ya na ana maka na ana ka ha na-ele n'ime steeti ha, mana ịchọzi ịlụ ya ha nwekwara ike ịlụrụ gị ya na ka isi wee chọọ ya. Mana ọ bụrụ na ị chọrọ ịma ihe gbasara ana ndị Sidon Health and Homes Limited na-ele n'ime steeti ha bidoro na 300,000, ịkpọọ akara ekwentị a ya bụ 0809 233 2000, ya bụ 0809 233 2000. Ọzọkwa akara ekwentị ọzọ nọkwa na mana WhatsApp bụ 0809 234 2000, 0809 234 2000. Ịchọ iso wee zaba landlord dịka ndị Sidon Health and Homes Limited ji ezipụta ya, ịkpọ ha n'akara ekwentị. Ha sị na ha were ana dị mma n'ime steeti ebe ha were n'obodo Enugu a na ana ha bidoro na 300,000 naira ịkwụ ụgwọ ibidoro ụgbọ ụlọ nke gị. Ma ọ bụrụ na ị wezụga ego iji nwayọọ nwayọọ wee kwụọ, ga nwere ike inye gị ọnwa atọ, ọnwa isii na ofu arọ ka i wee ike wee mee nke a. Wee sị na ebe ọzọ ma ọ bụ na ị chọrọ iso wee ihe aka ka ndị mmadụ wee na-enweta ụlọ, na ha na-achọ partners ndị ha na-aga ejikọ aka wee mee ka ndị be anyị weta ana rụọ ụlọ obibi nke ha. Onye chọrọ ịma maka ya wee sịtụ unu kpọọ ha n'akara ekwentị nke bụ 0809 233 2000, ya bụ 0809 233
2000. Nke ọzọkwa ha niile dị na WhatsApp, mana akara ekwentị nke ọzọ bụkwa 0809 234 2000, ya bụ 0809 234 2000. Ọ bụ ya bụ ozi aha anyị si na ụlọ ọrụ Sidom Health and Homes Limited. Ndị achịta azụ anyị na-aga n'ihu. Haya furu yana book akana na ya furu kwada kwa kaudera ayi ma Abachi so it goes into the reason now. Yes, now. On the second. ọ dị mma ka anyị gbapịa ọsọ ozigbo maka na ogologo aka adịghị na nke tata. Ọ bụ na-amara na ihe anyị na-eme na Odenigbo bụ kwa ụbọchị Mọnde niile ọkụ elekere 2 kpọmkwem anyị abịa ebe a n'ikwu ka o si gbasata anyị nyekwago ohere ịgwa anyị ka ihe na-eme n'ogbe gị, ịgwa anyị ka o si eme. Mana nke na-edị na Igbo ugbu a bụ ige ntị na ọ bụrụ na ịma ị nọrọ n'Enugu, ọkachasị ndị nọ n'Enugu ga-afụ ka ma na-afụ ka ụlọ si galasịa ọnụ. Ọ dị ka ọkara ndị bi n'Enugu ugbu a na-achọzi ụlọ, maka na kemgbe mbido afọ a ka ụfọdụ ndị wuo ụlọ siri ndị mmadụ anọgharịa, ụfọdụ na-achọsi ụlọ ike. Ịkpọ anyị gwa anyị ego ole ka esi akwụ ụgwọ ụlọ n'ụlọ ebe ahụ ibi, ihe ndị ụfọdụ wuo ụlọ, otu ha si emegasị ugbu a, nakwa ihe na otu ụfọdụ ndị wuo ụlọ n'ala Igbo si akpa afọ ego, nakwa usoro ha ji chọọ ka ndị mmadụ bata n'ụlọ ha, na-eme ụfọdụ ji ajụzikwa ebe ịfụnanya ndị Igbo nọ. Ụfọdụ ka ị ga-ejeje na ebe ị na-ebite ụlọ, ụfọdụ na-edewaza na a ga-ebunye ha igbe biya, na ị ga-akwụ ụgwọ mmanya, ị ga-akwụ ụgwọ, enweghị ihe ị na-ama akwụ ụgwọ ya, ị wee kwụzi ụgwọ onye kpọtagasịrị gị ebe a tupu ị wee kwụgbazie okwu maka ụlọ. Oge ụfọdụ ihe a niile ha na-agụkọnatasị ọnụ na akarịzi ego nwa eji abanye n'ụlọ. Anyị na-esi ọ bụzikwa ndị Igbo na-eme ogwe ha ihe a. Nke a bụ kwa okwu anyị ga na-atinye ọnụ, anyị ga na-atinyekwa ọnụ. Ndị Igbo, kedu ihe na-eme o ji bụrụ ndị Igbo ọkachasị ndị nọ n'ọchịchị a na-ejizi ofe obi aga? Ihe ha ji ekwu ya bụ ụdị okwu nakwa okwu akachiburu obodo Ebonyi bụ Efumahị gwara Maazị Peter Obi n'oge ọ kpọrọ ndị nta akụkọ na Lagos, wee na-akọwara ya ka usoro na ihe a na-eme gbasara ụzọ a chọrọ isi na akụkụ mmiri na enu mmiri wee kwa ga-esi na Lagos wee gaa Calabar, ebe ọ na-agwa ndị nta akụkọ okwu ka ọ nọrọ wee kwuo na Maazị Nkume ndị Igbo, Maazị Peter Obi, na ihe o kwuru gbasara ihe ahụ na ọ na-achọ ịdụkọtasị ndị Igbo na onye isi ala isi ọnụ, na ihe ahụ o kwuru bụ iji tụkọta onye isi ala na ya bụ na ndị Igbo ọnụ. Ụdị okwu dị otu a, kedu ihe ị ga-ekwu gbasara ya? Ihe icheta na oge Peter Obi na-azaghachi ya, ọ na-ekwu na ụdị ihe dị otu a na ya akarịgo ịbịa na-ekwu ụdị ihe dị otu, iwetu onwe ya na-ekwu maka onye asị ebe a na onye esiri ebe a, na ụfọdụ ndị ndọrọ ndọrọ ọchịchị bụ ụdị ihe ka ha si eli, asị na onye asị ebe a na-akpa oke, na ya akarịgo ịkpa oke, na ya agafego ụdị ihe dị otu a. Na ihe o kwuru si na ya chọrọ ịdụkọta isi
ala ọnụ abụrụ na ọ bụrụ eziokwu na ewere ebe nke ahụ dị na ọmụma ekwu nke a na ka o wee katọọ maọbụ mebie afa ya na ihe o kwesịrị ime bụ ọpụta ihe ya kwuru ọpụta akpa ya akpa a na-akpa na okwu okwu gị kwuo ihe a kwuru na ihe a kwuru ọdụ mma maọbụ na ọ dịghị mma maka na onye ọbụla mirikiti maka Peter Obi si na otu esi ihe ndị ọrụ ụzọ ahụ na-amachaghị na-eme ka ihe mere na nzuzo ihe ndị ọzọ mana ọ bụghị ngwugwu a ga-ata ata abụghị ihe a ga na-atụ mbọ ọ bụghị ihe a ga na-atụ mbọ chaa maka na Izuchukwu Ekwueke bụ onye ọnụ na-elu n'okwu na onye nta akụkọ n'ụlọ ọrụ anyị ọ ga-akọwali ya unu ọfụma ka unu ghọta ebe nke a si wee bido n'ụdị ihe mere onye dịka Dave Umahi ga-eji bụ nwanne ya ka ọ ga-abịa wee na-agwa ụdị okwu dị otu a ụfọdụ ajụbara gị na ala ajụ ụzọ ahụ a chọrọ isi Lagos wee kwa site n'enu mmiri gịnị ka esisizie n'azụ ndị obodo Igbo wee na-esi ebe a gafezie Kalaba ọ bụ na ndị Igbo esoghịzi na ana Igbo n'anya okporo ụzọ igwe ya bụ railway ewezi okporo ụzọ igwe dị na ana Igbo nke dịbu adị nke ndị ọcha lụrụ tupu ha anara ana ha bịago gwupụsị igwe ahụ na ịbịa n'Enugu ugbu a ụmụaka ewedo onye ga-amazi na-ewe ka ụgbọ igwe ụgbọ oloko ji gaa n'ala Igbo mana a na-alụrụ ndị ọzọ esikwa n'ofu Lagos ahụ esi n'ofu ebe a lụrụ ya lụọ na ime obodo ndị ugwu ruo na Niger alụgbazi ụzọ ga-ejikọ Naijiria niile ọnụ eluzie na ebe ọ ga-eruta ndị Igbo mana afụ na onye ihe gbasara ọrụ ụzọ na ihe ndị a niile dị n'aka bụ onye Igbo ugbu a gịnị ka ọ ga-apụta wee gwa ndị Igbo na ya na-akwa ụzọ n'isi ga-ejikọta obodo na ndị ọzọ osizie oluzibezie n'ebe ọ kwesịrị isi wee bata na nke ndị Igbo agbagọọ ya sizie n'azụ maka na ụzọ ahụ ga-aga obodo asatọ ya bụ steeti 7 or 8 steeti ka okporo ụzọ ahụ ga-aga gịnị mere ọgweghị ka ọ ga-esi wee bata n'ofu ana Igbo chacha ọgbasi azụ si Warri si ya bụ Delta si ebe a gabazie Kalaba railway alụọ ya ọ gaghị abata na ana Igbo ihe ọbụla a na-eme ga-ejikọ ndị ọzọ ọ gaghị eso wee bata n'ala Igbo na nso nso a ka a lụrụ mkpụrụkpụ ka abịa sị na emepụrụ nke si na Port Harcourt wee bata Aba anyị amara ha Izuchukwu na ebe a nke na ụdị ihe dị otu ewe ka o si adịzi mana ndị Igbo nọ agụbe ka a ga-esi wee nke a igosizi na ewezi ihe mere na egwubeghị orimiri ebe a ga na-esi wee na-atụbata ihe ekwube achọ ofu ihe gbakọ ihe ya kwube kwuo mana oge ọ ga-elu oge a ga-ahọba ọkwa ndọrọ ndọrọ ọchịchị ugbu a ekwusibe ya ike na ndị Igbo na-aga akwa n'ụzọ ga-esi nke a na-agwa asụba geji na geji nke ọzọ na-aga alụrụ Igbo emechazie abanye n'ọkwa nke ahụ aga abụ m Chiziani izu kere ndị Igbo na-agaghị m ịnụ ebe a kene ndị Igbo bụ mmanụ nke mbụ anyị wetara tupu ịbanye n'okwu ama m na okwu ahụ na ọ bido eju maka ka ihe ụlọ na-adazi n'ala Igbo eje m n'ofu ebe wee si maka ihe gbasara ụlọ onye ewu ụlọ wee kawa obi si na a ga-ebuteli ya igbe mmanya na nke bụ 50,000 ka a ga-enyegodi ya maka mmanya mmanya ga-eji buteli ya wee jụọ ya na dịka onye omenala na oge a na-enye mmadụ mmanya na ihe ndị ọzọ bụ ịchọrọ mmadụ nye gị mgbomala maọbụ oge ahụ a na-enye ndị mmadụ ana n'ọkwa na afọ ewere nkwụ na mmanụ dị ebe ahụ ị na-emechata ya ọ na-elu n'afọ ahụ iburu mmanya wee jee kenee onye nyere gị ebe obibi na ọ bụrụ na ị ga-akwụ ụgwọ na ihe ndị ọzọ n'ọbụ ka esi eme nwere na ọ bụrụ nke a ka unu chọrọ iweta ugbu a na nke a ma ngwa ya n'ọhịa ọ kwụsịrị inye m ego nye m mmanya maka na m bịara ya biznes ya ka ọ bụ na m bịara ime ihe ha ọ bụzi gụwa na abịa egobiri mmadụ ihe na ezi ya ego mmanya ejiti ya aka n'obi
si ya na nke a bụ ọ gbakọchara ego ọkarịzịa ego isi ụlọ wee na-asị ọ bụzi otu ọ na-ada etu ebe niile izu na n'Enugu a ọ bụ na nke Enugu chizi ịgwa nke bụ ihe ụlọ na-ada kịta n'Enugu ọ bụghị ihe na-atọ ọchị maka na oge ụfọdụ enweghị ihe kwuru m ka na-anụ ga mbụ nke bụ na mmadụ si gị weta ego mmanya na ego mmanya bụ 50,000 na-aja ga-emepere ebe a na-aṅụ mmanya ebe ya maka amarọ m onye na-ana mmanya ọ na-ana mmanya 50,000 ọ bụ ka o mepezie ebe a na-ere mmanya ka ọ na-alụzi mmanya ihe ọzọ na-ajụ bụ na mmanya 50,000 mmadụ ole ga-aṅụ ya ọsụfe ga-aṅụ ya ka onye ọnụ mụ na anyị ga-aṅụ ụdị mmanya maka na ihe nke ọ na-abụ ọgbọgojuru anya maka oge ụfọdụ mara a na-asị ụlọ ka ewetara ndị bi n'ụlọ mmanya ndị nọbụ anọ mana mmadụ isi nye mmanya 50,000 ana nye mmanya 50,000 ogbulu agụ ọ ya arụghị alụ ọkwa ihe m fụrụ ajụ na ajụ bụ ọ na-ana mmanya 50,000 ọ ya alụghị alụ ụlọ ọ ya bụ onye ga-alụghị ụlọ n'Enugu a ga-eji enye 50,000 mgbe enye gị mmanya 50,000 ụmụ mgbe ya bụrụ sipụtakwara akpa osikapa maka na maka ọ lụrụ ụlọ ndị ma na-arụghị akpịrọ ịgwa gị eziokwu abịakwa n'ala Igbo ọ dịkọ n'Enugu ka ụnụ ka garakwa ezigbo ọnụ ụnụ ga-alụ ọnụ n'Enugu maka oge ụfọdụ ọ dị nọ ka ndị ịma na ya na-asị na gọọmenti regulation gọọmenti enweghị gbasara gọọmenti maka na oge ụfọdụ isi na ka gọọmenti ifụkwa na ndị nwụkọ ụlọ niile na-ada nke ọnụ gwa ndị nọkwa na gọọmenti ọ dị nọkọ gọọmenti na-eregulate gọọmenti nke ma na ọ bụ asị ka ọ bụ maka na ụka nwebero ife gosi na gọọmenti bugodo ndị mmadụ n'obi ịma oge ụfọdụ na-ekwu na ọdụ oge ụfọdụ ka onwe ya gọọmenti ebe ọ bụrụ na m na-asị na gọọmenti ada abụ mana anyị akafubere ọfa maka na oge ụfọdụ ka anyị rụtụgodo aka ịma na oge ụfọdụ a na-asị anyị na ihe na-eme nka ịga na Lagos onwe ya na-akpọ low cost housing o bidoro kemgbe Jakande o bido ma oge ndị NPN oge ahụ na UP low cost alụcha ya ndị aka ije na Sulere ewe ebe alụgasịrị ndị ụlọ ije Sulere ije Amụwodofi ije na Jakande ije na ga-afịa to the point na arụrụ ya tụrụ estate nyefa mana be anyị bụ na gọọmenti na-aba arụcha eju onwe gị nke gọọmenti rụrụ si n'ọrụ cost na nke ndị kọrịa ndị politishan bụ egwukwarịa ndị zuje bịa na-abịa aka na ekpukọrịa gazi iche ife na aka nwebero and ihe na-agwa gọọmenti bụ na ihe a na-aba anọkọta alụọ ofu one story building esi n'ọhịa iji solve problem mba ịga obodo oyibo ife na ha na-arụsọ ha na-arụ 10 story ilu na Lagos na Jakande State bụ 3, 4, 5 stories mgbe ịlụ ọhịa like that dị na ife na more tenant ife na you able to ige ma absorb more tenant ghọta maka na ọ na-abụ nga na State House nke nọ na Baba ifu na state gọọmenti ụta State House ọkwụrụ na eju na mmadụ dị ka ọ ga-abata ọkwa ma ebe a na-akpọ 1004 na Lagos na ọkwa Ikoyi ka VI oge a ka o bidoro ijikwa na ndị ọchịchị na-eche maka ndị obodo enwere na 1000 flat ịma oge ụfọdụ ọ na-aba na-akpọ ndị ọ dịka ndị be anyị ọ dịka na-akọ ya ka ọ bụla akụ ifo ọ dị na ngedewe Eko hotel ebumnobi ịlụ ya maka ndị obodo ebe obibi maka ndị obodo ga-ebi ịfụ na gọọmenti fa Jakande rụrụ ya ke Michael Dollar lụrụ nke ya ha na-alụ even ka afa ambode mgbe ọ lụrụ bụ gọvanọ o mewu na ọgụ nke ebe ọ ga-agotekwa egote na alụ wayị riten ọlụ ya unu nke ya bụ na ọlụ 6 story ọsụ na nke a bụ for ndị workers for ndị na-enwe ka ọ dịfa ha bịa ya nọ na akụmbatụ ndị opekata mpe o nwere ego na maka na gọọmenti ga-aghọta na ihe a gọọmenti ji nọrọ ọbụla ka gọọmenti fụ na ndị n'ọgaranya bi n'ogbenye bi na onye aka na-eruru bikwa so mana nna ma mgbe merụ obodo ka ọ bụ ka ọ dịkọ ọsọ ndị ọgaranya fụ na mpụ na arụ na-aga na-eme maka na onye na-ejiro fụ onye ji iwe na-ewe ya ọ dị mma izu
tupu anyị abanye n'okwu nke ọzọ ị na-anya aka ekwugo esteti kana a na-ekwu ka a na-ama atụ n'ọkwa ofu obodo a ka anyị nọ na Lagos a na-egwegasị esteti a na-akpọ ya nọ ndị ọchịchị lụrụ ya bezie fụzi ụdị esteti na-abịa n'Enugu a anọgide asị na Enugu nke a bụ nke a na steeti nke a bụ nke ọzọ steeti nke a bụ nke ọzọ mana ajụgba ndị wee asị na ndị nkịtị ka eyeli ya ha lụsịa ele anọgide asị na ewekọla ana ihe a na-alụ ebe a alụchazịa ya ihe na-ebe a na-ebe ndị webe ụnụ amaghịzi ụnụ ebezikwa garazi ọnụ esi nkwuo maka ihe bụ na gbasara haụzin n'Enugu ihe na haụzin n'Enugu bụ ọ na-arụ nnọọ ka onye lụta ụlọ ọ dị ka na ndị na-alụtabe ụlọ adaba mbọ maọbụ na ndị na-adị arụ ụlọ bụ ndị ala na ha ekwetụlọ ibi mana o nwere na-achọ ịgwa onye ọbụla ma ịlụta